But tupu anyị wagaba na Bible and tupu anyị agami agami. O nwere ekwuru m na nkalu ka mụ na gị adị m ka ọ pụrụ m ebi akwụkwọ. Because m na-ekwu ọtụtụ ihe nna anụ ọ bụla izizi nna anụ ya. O nwere obi kwuru akịta mere m wee bute dictionary ka m cheki ya. Isi na idol bụ gịnị? Idol. An idol worshipper is someone who is worshiping a god that is not indigenous to people. That is idol. Ọ na dictionary ka evulu ewe ma ọ na-akwụkwọ ka ịkụtali ya ma Ebe na dictionary, icheke na dictionary, I agwa gị that idol is someone who is worshiping a carved image or whatever. But the truth remains that now the same Google anwa, Google see someone who is worshiping a god that is not indigenous to his people is called what? I delegate the idol worship. No. Never dictionary, this is Cambridge Dictionary. Cambridge University Dictionary says that idol is an object or picture that is worshipped. Anything bu image, bu object, bu picture. Ma uliapu meseliese. Madi we nevie. Ka ndị oyibo si no nya bụ idol. Now, if I have dictionary kwuru, ọ sịrọ ma ọ bụ na onye selie na Maria me Maria. Ọ sịrọ ọ bụ na ngị na onye ahụ selie bụ ovu onye obodo. Ọ sịrọ ma ọ bụ na onye ahụ eseli na azụ ahụ eseli bụ azụ ọmabala ma ọ bụ azụ Atlantic Ocean ma ọ bụ azụ Orange River dị na Tanzania. As long as ọ bụ na-eseli ese ma ọ bụ na-apịlị apị ma ọ bụ na-akpụlị akpụ mmadụ wee na-ebie Cambridge Dictionary si nọ ebe abụ bụ idol. Kedu ibe isi weta nke nọ ka m si na nke ahụ ka m mete mma na-achịta na ebe na ngwala gị maka nsigodo na nke egolo wee nye gị example. Ị mana o nwere okwu mmadụ ya ekwu ụdị isi wee ghọta ya isi wee ghọta ya bụrụ ụdị nwa dictionary a ji wee kọwa nke ghọta ya nọ normal okwu ka ọ bụ mana eridibe mmiri into that okwu a onye ahụ ọ bụ na ọ nwere ike otu nwee ka o si wee lee ya mụwa bụ somebody bụ na isi m na ibe na-atọ ụtọ ebe m iwe na-atọ ọ nwere ibe m gụta ka mebi ụdị nwe edele na dictionary na gụta na ụdị nwe isi wee gụọ idol a na I will not just take it no evolve. Maybe research, be given to know more about that particular word. And look at now. I think I used to be man. I gather many things, and I gather that place about I take a joke with you. Mbaka always you so ebe na nke esi ka maybe ka I bana arapu idol, ka I bana alosi of idol, ma bro idol, ko di ka bi ka ga. Ngi butelo of idol. Even you ebutie. Enwere example agwa gị n'ibe nji wee sị gị na ụka agwa gị na ndị ụka na-akpọ ndị na-eme omenala idol worshippers. Nwa na-achọ ịgwa gị that na idol ndị na-eme omenala ndị abụrụ idol worshippers. That na ka nsi wee mata through my findings na ibe bụ idol, the real truth about idol worshiping is whenever you are worshiping a god that is not indigenous to your people. Okay. Ebola and idol worship. Okay. They are not kata one. Sina kata kanje anwele kaya na dia. Kadabo budo de across water. So which gala. Ita kanje gala na. They bute alose o bute ogu. Dovia nevia. Amana idol worship. Nka o tero di aka eni duri gata aka maka na ọ bụ na e cross na je Aguleri. Je n'ọtụtụ nzu Aguleri. Ịbụ ọlụ idol worshiper. Ibe ndịro wele Aguleri ma ọ bụ ndị Igbo anyị bụ na enebe anya ka esi wee dị na ọ dị ka Igbo bụ ovu. Okay, so no, but you say na idol bụ ebe ọbụla na-adịrọ indigenous, ọbụla ị na-eve na-adịrọ indigenous to your own people. Na nke wa bụ onye Umueri. So na ije na Aguleri ya ebute if of na Aguleri ya worship because ni pro Igbo Aguleri kabia Igbo Aguleri. So now you are not indigenous, so ije si ebe a wee jebe Aguleri wee bute alụsị wee bute ọtụtụ nzu Aguleri maọbụ nengo for example onye ọbụla bụ onye Igbo mebi ụdị Aguleri dị ihe use ebi ikwuru bụ nke dị indigenous ka nkọwalụ gị na
ọ nwere ibe nji sị gị na mụa ebe ị na-ekwerekwa right o abụrụ m onye Aguleri ma abụrụ m onye Nteje ma abụrụ m onye na ya for anything na-ebe na Aguleri itinyere aka ọ nwere ibe nji wee sị ka bụ idol ka ọ nji bụrụ sị gị na m ekwuru onye Igbo ma ọ bụ ndị onye dị close maka na mụ male na o nwere ibe dị na Umueri ewuele na Umueri na bụ ndị Umueri maybe onye nwere mgbamgba na Umueri ibe a bụ ibe dị indigenous to them before we migrate from one place to another. Ịghọtawa na so ọ bụ na basị na from ebe a mebi ụdị ebe a bụrụ be nna m be nna m dị n'ime obodo Amukwa so ọ bụ na si na be nna m abụ nwebi ihe dị na be anyị mmalụ na ebe a bụ ihe ndị be anyị nwere weta ebe a ewe ya na ihe asọrọzi maka na ebe a abụrọzi kọmpand nna m na ebe a bụ kọmpand na nna emezie na ọ dịrọzi indigenous ya ka anyị si rapụgodo ndị Igbo maka na asị ka eteres ya ndị Igbo na anyị bụ ndị omenala na-ewu ya na ndị Igbo niile bụ obu so na ibe ọbụla ịbịa na omenala na ọdịnala Igbo ịbịa na omenala na ọdịnala Igbo ibe ọ gbasara omenala na ọdịnala Igbo niile bụ obu. In that case you have to widen it to include Africa maka Africa niile bụ ovu. Ibe njiwe sị gị na bụ ịma na ọ dị nsụ asụsụ na onye Aguleri ya anụ ya nsụ asụsụ na onye Nando ya anụ ya onye gbara ya mụ ya anụ ya nchọtụ onye Igbo ndị onye Igbo na-anụgbu Igbo ma ya anụ ibe na-ekwu ma onye ime Kogi na-anọrọ n'ala Igbo weto ma ọ bụ onye Yoruba ma onye Hausa ya anụrụ ibe na-ekwu so ana m abịakwa now ọ bụ na ndị be anyị ọ dị abụ na-agwa gị ibe dị indigenous ọ bụ na onye Umueri ya eweta nzu kpokuo Chukwu oke abịa ma sị ya na ọkwa na ibe ndị nna nna ya mere ka ya na-eme onye Aguleri ya eweta nzu kpokuo Chukwu oke abịa ma sị ya na ibe ndị nna nna ya mere ka ya na-eme onye Nando ya eweta nzu onye Nteje ya that thing bụ ibe dị indigenous to ndị Igbo amara m na aghọtara nji sị na m ego mana enwere ike nzu abụọ ibụla onye Aguleri ma onye Umueri ma onye Anam ma onye wetele ị nwere ike ije na Igala maọbụ ije na Kogi maọbụ ije na Yoruba ma Hausa wee wete nwuru ozu. So in our withdraw from that test of indigenousness, in our withdraw in testing what is an idol. Indigenous people of Igbo. No, when you talk about indigenous, you are an indigenous of Umueri. Only Aguleri but an indigenous of Aguleri. Which means, as long as you define idol in terms of what is indigenous to you, it means that only open up one Umueri. Jetila can alosi Nengo Nteje. As long as Nengo not drawing indigenous to you, no idol can I worship. Because not drawing indigenous to you, need one Umueri. Na mmụọ ebe na mmụọ o nwere ebe na mmụọ bụ na jikọtala Igbo niile ọnụ ebe ahụ jikọtala Igbo niile ọnụ bụ indigenous thing to them to Igbo. Okay, I will agree. Dịka ibe njiwa sị gị na ihe njuru ihe na-enye gị bụ example na asị gị n'ime mmele njuru sị ka mkpọọ onye Aguleri ma ọ bụ ibe dị nso bụ ndị Igbo bụ na mụ malị na mmụọ na o nwere ibe jikọtala ndị Igbo ji wee bụ mana abịa na nke ị na-ekwu ị na-ekwu na mbụ onye Umueri anya mana indigenous of Umueri abụrụ m indigenous of Nteje abụrụ m indigenous of so na itinye aka na alụsị ọbụla asị Aguleri. For example na nje na Nteje na Nengo Nteje jee bute Nengo debe na be anyị na-egbuli anụ na-emele isa na to me because ndị be anyị amara maka ya mana abịa for example na enwere ebe a na-akpọ aja ana Igbo aja ana Igbo bụ mmụọ jikọtara Igbo niile ọnụ. Ọ dị mana emele spread ndị ọbụla nwere nke Umueri nwere aja na Umueri aja ịchọ ije aja na Umueri ihe asị na ibe dị ụdị nga ka eje n'ibe anyị ilusi ekwudie aja na nke Igbo kedu ibe ọ dị ibe mere nke Igbo jiri owuwe nwe ebe ọ dị maọbụ ajịrị ọmala ebe ọ dị bụ na ndị Igbo ekere kweta nọ ndị bụ isi n'ebe ndị bụ isi dị ka ọ ya dị onye bụ isi ma ekwetara ma ekwetarọ ndị be anyị si ọ bụ isi bụrụ isi ọ bido enwe n'ube so onye bụ isi ya na-emeri ya ma ekwetara ma ekwetarọ onye bụ isi bụ isi ndị Igbo ekere bịakọta ọnụ mekọtara ibe anyị bakọtara na-emekọta as long as onye bụ isi na aja na-eso onye bụ isi ndị bụ isi ka ọ na-adịpe good so na onye bụ isi ka ọ bụ ma ekwetara ma ekwetarọ so na iruo n'ibe ahụ bụ isi ọ ya enwe ndị asị gị na aja na Igbo dị ibe na bebe ma ndị ọzọ kwetazili ma mve ekwetarọ ịbịa na ndị bụ isi so kedu ndị ya a ga-ebata n'Igbo asị gị na aja na Igbo dị ibe na bebe ka m nwere Umueri anyị ga example Umueri anyị kwa anyị bụ obu kwa Umueri bụ obu Umueri kedu ndị bụ isi Umueri ọ dụla ya bụ ndị isi Umueri na mgbe gboo
ma mgbe gboo ma kịta ma mgbe ije na amiru eke enwere aja ana na amiru eke aja ana Umueri ọ bụ aja ana Igbo ana m abịa example ka m na-enye gị ọ dị abụ aja ana Umueri dị na amiru eke kata ịbịa na Amukwa anyị enwere aja na Amukwa ije na mgbago enwere o dolo anya ya ka m na-agwa gị na ịbịa na ibe o kwesịrị ịbụ na ụdị abụ nke Umueri na ọ bụrụ na Umueri bụ isi Igbo ị ma na aja ana abụ dị na amiru eke bụ aja ana Igbo Umueri supposedly esi nọ aja ana Igbo dị ire ma ndị ọzọ kwesịrị ma ndị ọzọ ekwerọ ma ọ bụ nya bụ na obo eziokwu a ba propose ma ba merie nya bụ ovu na eziokwu adịrị ya nya bụ ba propose ikwu odi isi wee kwu ma ba merie nya bụ dịka ikwu odi nwa daba awụ dị na daba awụ na anyị na-ekwu na ebe ahụ ka ndị Igbo si wee bido onwe na anyị nwa bụ ndị Umueri na-ekwu anyị nwere ibe emeli na-ebu ọrụ dị ahụ ka ọ dị ma nwere ibe emeli ma nwere ibe emeli na ndị Igbo na-ekwu na adaba awụ ahụ bụ isi Igbo ndị Igbo na-ekwu ma onye ọzọ kweli daalụ ma onye ọzọ ekwerọ daalụ aja na Umueri maka na amaali aja ịbịa na Nneyi enwere aja na ukwu Umueri so a drop go the argument na Igbo niile nwere aja ana Igbo niile nwere aja ana ma ihe na-agwa gị bụ na the particular place ndị asịnọ ebe a ka ọ dị na o nwere onye ga-recognize n'ibe ka ọ dị mana ịbịa na mmụọ ịbịakwa na ndị na-agụ ndị na-edozi n'eme omenala onye wee too ọjọọ asị gị aja ọkpọchukwu oke abịa ma kpọọ mmụọ ndị ọ na-ejele ozi kpọọ ndị nna ya kpọkwuo ndị nna ya niile ndị ancestors ya niile ọkpọ aja ana Igbo so na aja ana Igbo ahụ enwere temple for now o nwere temple yes o nwere shrine o nwere high priest does it exist then for now ọ ka na mmụọ na-eme exist but n'anya mmadụ ọ na-emere exist okay daalụ I'm enjoying this discussion now it's still on that your point of indigenousness that your argument na ebe ọbụla dị indigenous to ndị Igbo na onye Igbo ọbụla no matter the part of Igbo land na onye ọ na-evi ya na ọ bụrụ idol ụdị abụ ka o ji ha dị Africa na Africa niile bụ ovu ọhụya which means anything that is indigenous to Africa ọ bụ na amaghị esi ebe a na jee Tanzania maọbụ jee Senegal ya ebute alụsị vavebe as long as no alụsị ndị Africa ka ọ bụ dị indigenous to me ndị Igbo enebere o nwere ibe ndị Igbo enebere ibe ọbụla we don't worship ọ gwara nke nwakwuru okwu ibe ọ bụrụ ya kwuru agwala nke sị gị na ndị na-ebe ibe bụ o nwere example nyere gị sị gị dat na asị ka onye bụ ibe ngwara gị sị ka arapụgodo that one that na asị ka achọba ndị na worship ma ndị na-ebe idol nọ ndị ụka ịma na esi ka adebegoro nke ahụ n'ụsọ ndị Igbo enebere alụsị ndị Igbo enebere alụsị ndị Igbo enebere alụsị we don't worship ebe anyị na-abụ ebe ịnọrọ ngodo ka anyị na-agodo alụsị we commune with deities anyị na-ebere alụsị obodo anyị na-akpọrọla alụsị si n'ala ịghọtara na agwa gị na ọ dị ma mmụọ na-ejele ozi bụ mbịa mbụlụ oche ndị adọ nweta ọjị weta nzu na-agụ ya na ibe dị ụdị adụdị a bụ ibe nji wee bịa n'ọnya ibe dị ụdị adụdị a ka m chọrọ ka o mere m na ọ bụ na o mere m mbọsị dị ụdị adụdị a bịa melie nke dị ụdị ana m ebere ya ebe ịghọtara ya na agwa gị na nya bụ ndị Igbo na-ebere alụsị ma ọ nwere mmụọ ndị Igbo na-ebe ndị Igbo niile as far as onye ọbụla na-eme omenala ezigbo omenala n'ọdịnala Igbo enwere ihe a na-ebere sọsị Chukwu ihe a na-enye bụ nsọpụrụ ma ọ na-ebere ibe dị iche na nsọpụrụ na ibe mmadụ kedu ihe dị iche na nsọpụrụ na ibe ọ dị enwe nọkọta nwa ịtọrọ m atọ mma nye gị nsọpụrụ asị onye tọrọ m atọ mbụ gị nkene gị ya jụọra mere gị asị onye tọrọ m atọ mana mụ na ebe gị ebe dị nwere ike bịa na ibe ọbụla ịchọ ụdị amụ nwere ike mbụgị kpọrọ gị si na na iche ka nsị gị ba ngị zọ ọkpa na ngị zọ ma ọkpa na enu ọkpa na ka iwe gabele na achọrọ dị m nya ibe ọbụla ana m eme ibe ọbụla ihe eme ka to please you ka obi wee dị gị mma ma imere nke ọma ma imere nke ọma mma eme ka obi ihe nchọrọ ibe ka obi dị gị mma ụdị ọbụla o si wee mie na ka obi dị gị mma so onye jele n'ọbịa mmiri wegeli ewu maọbụ ihe ọbụla ọ na-eri kedu reason o ji enye ya nwere right ije wegele ọbịa mmiri ewu maọbụ ihe ọbụla ọ na-eri ma ọ gwara gị na gị bịa wetali enye ma ọ nwere ibe ọ mere yes na okay ma ọ bụ na nyanwa asị gị akpọọ gị nga iweta ọ dị ọbịa mmiri nọkata nwa ọbịa mmiri nwere ike ụdị anọkata kpọọ m na m bịa wetala ibe dị ụdị so ndị a na-ejezi because ị nọdụ na be m
ka Chinevoro a na-ewe anọdụ na be m ọkada na-abụ gaveli nke ịtọ ya amabụla ewu mba jije ibugali ụgbọ alụsị ọbịa mmụọ na-anọkọtarọ sọsọ mmụọ nwere ike ịwa gị n'aba nke bịa meelie nke ma ọ gị bịa mee gị nkwuru ya asọrọ gị bịa gbuolie anụ ma gị bịa gọọlia mebi na onwere ibe na-enye gị nsogbu ijee na-aba jee gbaa aba awa na-agwa gị na gị jee na mmụọ dị bụ unu mebi ọ dị nwa Akpueke dịkata ọbụna mebi nwa ada anyị bụ onye mebi na anụ nwa anyị na-agụleri maọbụ na anamụ maọbụ n'ebe ọzọ o wee nwe ka ibe ji wee gbajuo dọl na bebe o wee jee jube esi ibe ya eme ka o wee dị mma o nwere ike agba na aba na-agwa nya jee na ebe abụ na-enye nsogbu nya jee ka o jee na Akpueke ka o jee mee ekpere ka o jee ya Akpueke na o meele ebe dị ụdị a dị ụdị a wee site mbe dị ụdị a wee luo mbe dị ụdị a na-akpụtali ewu maọbụ na-akpụtali ebi maọbụ na-ewetali ọkụkọ ekpele ka ọ bịara ekpe ekpele ibe ihe eji wee bịa bụ nzu na ọjị na mmịa ọkụ ikpesi ekpele gị abụ ijebe mkpa gị mma abụ bụ na o merele gị ebe abụ o nwere right isi gị kwatala ya ibe ọ bụ na o meele gị ebe abụ tupu o wee gbawa gị n'aba gị kwatala na o meele gị ibe na ị bịara ihe ọ bụ sọ na-ejele ije nye alụsị ibe ọ bụ sọ na-achọrọ ka o mee ibe a na-enwero mgbe a na-asị na alụsị nga na-ewu iwu wasisi wee mee ibe o nwere ibe na-abata n'obodo ajụ ese asị na alụsị dị ụdị nga na-ewo iwo ihe ajụ ibe mere o ji ewu iwu ọkọwala ya agwa gị ibe mere alụsị ahụ ji ewu iwu bet ọ na-emeni yes na o nwere ibe na-eme for example na enwere ike ime nsọ ana mmadụ enwere ike obodo mebe nsọ ana alụsị nwere ike iwobe iwo enwere ike agbawa aba a na-agwa gị na alụsị dọdịwa na-ewu iwo na nsọ ana na-eme so alụsị abụwobe iwo ewee weli ibe jee ya enyi ya kedu ibe na-enyeli ebe ahụ nya bụ ka ewe ibe nsa ibe na-ewu ewu abụ emebiri ka a na-eje ka edozie ka enye ka obi wadị m na ibe njọ gị nwakwulu ka obi na onye ọbụla na-eje mee ive ka obi wadị ibe mma bụ onye na-worship ibe ahụ akọwala nke sị gị ọ bụrụ onye ọbụla asị gị dat na ibe na-abụ ibe dị iche na onye na-akwanyere mmadụ ugwu na-enye ya nsọpụrụ na onye na-worship onye na-akpọrọ mmadụ isi n'ala ụdị nwere nọkọta m enye gị nsọpụrụ asị onye tọrọ m atọ ma m ibe mmadụ ibe mmadụ bụ na-ebịa ụdị nwe ịbịara taa na-enwe ibe ọbụla ma nke dị mma ma nke na-adọrọ mma ihe mma eme bụ ka mma ka echọ na obi dị gị mma enwere ike ịbịa na eche gabe n'ezi nwa nsị gị ntọọlụ gị akwa na asị gị si n'eze onye ọkpa wee gabere apụta n'ebe ọbụla mebi na-anọ na ama Umueri onwe iwe ekwulu mmalụ na gị wee kwutere ya nsị mba ka ana m abịakwa mebi maka na ana m benefit 1 or 2 from you mbụtazịa na fight ka ibe a na-asị na ị na-emere na-adọrọ mma nsị nọ ntụ na ọ dị mma maka na mma na nsị sọpọtụ na ọdọrọ mma ibe na na-elite n'aka gị mgbe elitere ozi ya n'aka gị ma onye na-ebere oge ebe na-akwalụ gị ugwu ya pụta agwa gị na ịtọkwara mata mụ ya agwa gị eziokwu na ibe imere na ọdọrọ so na ọ bụ na-esi ka ime ibe ka obi waa dị m mma ibe ọ pụtara bụ niile ebe m ọ bụrụ ibe niile agwala nke sị gị ụdị nnọkọta ụdị wee bịarakọta nwere ike imele gị ọjị ọ bụrụ obe ka m bele gị emele gị ọjị na-abịala isi na mgbe mmadụ bịara wee weta akwa wee na-eduru n'ala wa na-asị onye gaba n'ofufe ka ọ na-ebe onye ọ bụrụ ọsọ nke a example ka m nyere gị ibe anyị mara ibe bụ na mmadụ na-ebe nke a bụ ọbụ ofufe ma ọ bụrụ nke mmadụ wee na-edo akwa na-asị ụdị edelu akwa na anasị Jizọs na-agabe ụdị na-ekwu mbịa be gị iwe weta akwa doo ka nne-hazi ọkpa ka m wele ụdị nwe n'owu na ka m wele onowu na-abịa na aba anyị na-abịa ebe a bata na geeti ihe gara m bụ nkene onowu mbịa ndebeli ọcha meeli ọjị mesieli ọjị ọnwa iwe ji wee bịa anyị iwe ji wee bịa ma ikpotezi akwa debeli ka ọzọ nya bụ na m na-ebezi ya na egosi na ọgụge ka m na-ebi ya na mmadụ na-ebere mmadụ ebe do I agree with that? ị nwere ike ikpesara akwa wụọlịa ọzọ akwa bụ n'elu bịa ọdadọ dekoreti eli ọcha ọdadọ ibe niile ya na-eme ebe bụ ka ibe ya eme bụ ka iwe obi wee dị ya mma and ọ bụgoro n'ebe abụọ ọ bụrụkwa na imesịrị ebe abụọ be nọ ibe niile ka ibe ra ụdị ọbụla isi wee ị na-emele ibe niile ya na-eme ka obi na-adị ama nya bụ ibe mmadụ so ụdị nha ndị be anyị afụọ m ibe nwaanyị mụrụ nwa ọ jee yunivasiti nwa abụ jee nya kwụlie ụgbọ akwụkwọ ọ jee yunivasiti mbọsị ọ grajuetiri na-anata na-eyipụta tọpụ ahụ ya na-edoli nwa ya ahụ n'ala nwa ya na-abalị ego na-anata ka ọ gụsịrị yunivasiti ọ bụrụ omenala Igbo ọ bụrụ omenala anyị ọ bụ bekọ na-ebe nwa ya ọ bụrụ omenala Igbo ị na-atọli nwa gị akwa na ọ gụsịrị yunivasiti tọli akwa na nọ na-azị ọkpa n'elu kedu iwe na-egosi so n'ọvụve ka ọ bụ yes kedu iwe o gosiri ndị ka m jụrụ kedu iwe o gosiri so na mgbe anyị aga na-enwe nwaanyị na-eje okwu
dịka nne nwaanyị awa because na ndị o nwere different things na-eme ndị be anyị ekpopụta ya akwawa na-olu mmadụ na ọ na-eme na-eje okwu in different circumstances na-edolu ọrụ m n'ebe anyị aka mbụli azizi na-edolu mmadụ akwa onye ahụ na-agba egwu bụ a na-aga ọ bụ okwu omenala ka ọ bụ ma ọ bụrụ omenala ibe na-agwa gị bụ ihe abụbụ ihe a na-eme bụ ihe aba na-eme bụ ka ya gosi nya bụ ngwochipụ a na-agwa ka egosi ụwa na onye a dị mere n'ọdị nnekwu ọmaiti onye na onye a na-akpọla ezi a na-ebi omume ka na-ebe onye abụ mgbe abụ so na mgbe nne dolu nwe akwa ka ọ na-aga n'elu ya nwe ya ihe ọbụla nwe ya mere ka ọ bụla ọ metasịrị mma doli akwa ọlịa n'elu ya ọ gotakwa onye odi na nwe ya zọ onye ọkpa n'elu ọbụbekọ na-elu so na mgbe nwa bịali dolu nne akwa nne na-agba egwu na ya ụdị anyị na-ebute egwu n'ama nne mmadụ edolu nwe akwa ka a na-ebute egwu ma ọ bụ ndị ahụ so n'ovuve ka ọ bụ ibe ka nna mụta ana m esiro ngọzi ana m achọ ka m nwụtasị ya onye na-ezi mmadụ ụdị anyị nọkọta nwa bụ ụdị ya nọkọta o nwere ike nna gị ka ya nwe ụwa n'otu nna mmadụ na-ebere nwa ya nna gị nwere ike nwe ụwa n'otu ti na ọ ya eme nwere ike ime ibe nna gị ovuve asụnọ nya ọ dị nya bụ nna gị maọbụ nne gị and o nwere dapata ọ bụrụ na every time o nwere in a particular thing ihe eme ibe enye mgbe abụ gosi nọ nna gị ka ọ bụ after that time abụ ọ bụrụ na ihe continues na-eme ọdị abụ steady ekwuru okwu continue o nwere because na ibe nghọtali ndị abụ na-eme ya na o nwere ka ibe obi ahụ o nwere ka ibe obi ahụ continuous thing ibi na-eme agwara nke sị gị na ihe ọbụla onye abụ mmele ihe agba mbọ na-emeli ihe ọbụla ma nke dị mma ma nke ụdị anyị na-ekwu na abụ na nwere ike na-eselebreti ibe ma ana m agwa gị mere na-eselebreti mene anyị savisi ihe ọbụla ị na-ebe onye abụ ihe ọbụla ọ ya eme ka obi wee dị ya mma ọ bụrụ ma mgbe ị na-eme ibe ma mgbe ị na-emere ibe ma ụdị ebe na-ekwu ma nwa gị osi skuul nata wee grajueti ya mgbe o siri n'ihi mgbe ọbụla ịbụla ya debe ndị akwa n'ala ka ọ gaa ya n'elu nya bụ ibe mmadụ ya bụrụ mgbe ọbụla ịbụla ya anyị kedu ka o ji abụ nya bụ obuve na-agwa gị ihe dị iche na ya bụ mgbe ọbụla ịbụla nwa gị na idoli iji nwa wee nye ezampụl mụ na-agwa gị ibe bụ obuve ibe bụ obuve bụ ị na-ebe mmadụ bụ na ibe ọbụla o nwere ibe niile ya na-emeli ya stedi ọ ya bụ continuous something ọ ya bụ continuous something that na ibe ọbụla ihe abụrụ every time you must you see because na ndị wafụrụ okwu respect okwu worship respect bụ na respect doesn't even have to go with age. Yes, it doesn't have to go with respect is a reciprocal. Yes, you respect this person, you see value and worth in this person. It does not translate that you are worshiping that person. Yes. But respect can be always. Yes. Respect can be. So what is worshiping? ọkwa Igbo ka ịsụrụ kata ana m agwa gị ovuve n'Igbo ihe mmadụ ibe n'ọnụ oyibo bụ worship ịkwala mmadụ ugwu bụ respect m gwara gị na gịnwa kọwazie dat worship a bụ kedu ebe ọ bụ n'ọnụ oyibo worship bụ oyibo original kedu ebe ọ bụ na ịkọwa anya na ịchọ ịkọwazia n'ọnụ Igbo maọbụ iji wee kọwalịa mmadụ Igbo mmụ ọkpụ ya na-akwụsịrị ike jiri oyibo kọwaa kedu ebe mmadụ ya na-eme ọ bụrụ na worship mmadụ reverence for that person, to acknowledge that person as greater than you. For you to respect somebody, you don't need to acknowledge that the person is greater than you. Respect is some acknowledgement of greatness or power over you. But when you accept a person as being greater than you, as having power, that is worshiping. Having power over you. Even the eye service here, example. So when you decide to celebrate somebody, in a moment of joy, you decide to celebrate somebody. That is not celebration. Worshiping and celebrating is two different things. Now, what I go an example ever second I will record them again now. Makana, only can be little one or two things. Still, you are above me. I'm the little and I only care about now. Monagano Seba, Melegoji, Dologa, what is your code ever not here? And when I say about Pipi and I, Lieutenant Umueri, maybe then we'll meet in Umueri. Pipi, the Lieutenant Umueri, to pay Biandos at the Volunge, Luquelega, the Telega Bayana, to pay Abian Olodia. Then only call it a ton of you Woku, you Woku, the Quasero, the Madame, more than now, no one can equal on your way.
o nwere ibe imele dị m njọ maka na data ọbụbụ a na m ebe gị data na achọrọ m ibe na nlelite n'aka gị ka m wee luzuo ya bụ ibe mmadụ so na onye na ọbịa mmiri nwere that relationship no na try ime everything asịlị ọbịa mmiri at any point in time ka obi ọbịa mmiri dị ọcha n'ibe ọnụ ife ọ chọrọ ka ọbịa mmiri na-emeli enyi ọ bụrụ mmadụ but it's an entity. It's an entity. Ọbịa mmiri is an entity. Ọ bụrụ mmadụ. Ọ bụrụ mmadụ bụ ọ bụrụ every entity bụ mmadụ but ọ nwere ife bụ ọbịa mmiri mgbe a na-ajụsi gị a person na-eme ife ka obi wa na-adị ọbịa mmiri ọcha ka ọbịa mmiri wee na-emelie ife ọ chọrọ or worship ka the person na-eme ọbịa mmiri or not. Ife onye na-eme ọbịa mmiri ọ dị ọbịa mmiri nọkọta nwa ihe ya na-emere ọbịa mmiri ma ọ bụ Akpueke ọ na-ejele ozi na-abụ nya ya eji aka ya gwa gị ihe eme ọ bụrụ gị nwa ya eji aka gị bịa na-emeli ya ị nwere ike ụdị nwere nọkọta ya gaa agụ n'ọbịa mmiri kwata gaa n'ọbịa mmiri jee so ndị enyi na-aga mba ịba n'ime ọbịa mmiri kata jee emebe ibe without consult onye abụ na-ejeli ozi ọṅụrụ onye ya nọkọta ejibeta be mmadụ but ihe na-ekwu bụ na abụghọ m ndị be anyị na-agabasị obodo oyibo bata mba si Lagos bata mba jee na ọbịa mmiri akpọrọ ukwu mba jee wegelie ewu ma ọ wegelie ego ma ọ bụ anything onye ba na-emelewa abụ bụ onye n'ibu alụsị ka ba na-emeli na ọbịa mmiri gbara ịgbata ọbịa mmiri gbaa mebi na ọ nwere ibe ibelekwa ọbịa mmiri nkwa wee jebe ọbịa mmiri eme ole gị ba bụ natazịa ịbịa na ọbịa mmiri na ibe na ịbịara wee kpee ekpere ya ọbịa mmiri na ọmọkwele ịchọrọ ịbịazi mee o nwere ibe anya ga ikwu mụ na gị esibe ngụ o nwere ibe anya ga ikwu mmepe ntị m na-ege ntị ka m mụta bikos na mụ mali na anya gbalị gị anja ya gị baa mụ na gị ya esibe agụ bikos ama mụ na mụ nọgị n'elu na ndị ahụ but o nwere some things anya ga ikwube na mmepe ntị m so ị na-ekwu a na mmadụ enwere ike si Lagos bịa si ka ya jee n'ọbịa mmiri willingly maọbụ akpụ eke ahụ si ka nya jee ebe enyi nru maọbụ ka nya jee nye iwe ka obi wa dị ọcha mmadụ nwere ike isi n'aka ebe mebi Lagos maọbụ Abuja maọbụ obodo oyibo bịa si na-abịala ka ya weta ewu maọbụ ya weta ọkụkọ mma ajụ ajụjụ mmadụ a bụ eyi na-adị weta ọ bụ ejele n'aba Akpueke wee sị gị maọbụ ọbịa mmiri wee sị gị nke bịa akwatala ya ibu esi m ụkpa na obi ọcha gị na-echọrọ iji wee ji obi ọcha gị bịa mee ihe ị bịara ime bụ salaka and enwere ebe egwu kwesịrị ịwa ahụ na-alụsị ihe asịrị ya salaka ka mmadụ ya na-achụ mmadụ achụ na ebịara ime salaka ọ dị nwa nna kata mmadụ abịata kpụtara m ebi na ọnwa sị m na ya chọrọ ekpute ewu na ọ chọrọ ekpute ebi na ọnwa masị anara nne bụ salaka. Well, I think we have taken as much as we can on this segment of this conversation. We have simply run out of time. Join us in part 2 as we settle this matter of idolatry and the test of indigenous.